Fans, good morning, oh. Fans, good morning, oh. Biko ebata adela anyị we ka mmadụ menye eke n'ụtụtụ. It's almost 10 o'clock. Nnamdi Kanu is another Messiah by Prophet Arwaleza ma nweke. Ha! Chizobi igbo ego na-eke. Ọbala tule na-egbu ọbala akwụ. Chizoba ga-amala mma. Iwe ọma ga-emele. Ọchọ nke ọ ga-emeghe ọdachi ekwenye. Ọ bụ ụzọ kpọm iru n'ụtụtụ. Asị m na Olise bụlụ ụwa ga-akpọ gị iru ise. Ọganiru ga-akpọ gị iru ise. Iwe akụ akụ iwe enwe ga-akpọ gị iru ise. Ogologo ndụ na-arụ isi ike ga-akpọ gị iru ise. Chizoba igbo ego na-eke. Ọbala tule na-egbu ọbala akwụ. Demeri nne. Fans onye na-edele m iwe kita Chizoba igbo ego. Onya nwa subscribe m last time. Ya subscribe m last time. Fans iwe anyị nwe n'ụtụtụ nwa yi okwu na owu ndube bakpọlụ bat aligogolo n'oche. Ike, good morning. Ike, how are you? Keke ime. Good morning, Keke ime. Thank you so much for joining. Please, onye na-abata si na share ka enwe more shares. Onye na-abata si na share ka enwe more shares. Biko, onye na-abata si na share ka enwe more shares. Biko. Thank you, sir. Biko, onye na-abata na share ka enwe more shares. Share on all the platform ka ụmụ nna join maka iwe ngekwu n'ụtụtụ nwa. Ike, ka price fuel no side yi. Ka ife a na-ele fuel na ya side. Two hours in office. Ewe fuel subsidy ozugbo. Price fuel change the whole world, the whole nation. 2 hours in office. Next day, EFCC office, DDSS boss off immediately. Okay, 5:20. Ka fuel on Port Harcourt. Aye. So painful. So painful. Emana anyị na-ekwu okwu nwa. We own apology to Maazị Nnamdi Kanu. We own apology to him. O bula amụma 8 years ago. Iwe ga-eme n'obodo. Anyị mede ndị mmadụ sị ka anụba anya bụ ọgụ. Ka ama mụ nwe iwe agha anụfụta n'anya bụ ọgụ. Along the line a na-anụ dị ọgụ. Ọ dị etu ọbụla osi da, ọ dị etu ọbụla osi wee dị. Asị ka anyị ma nwanne anyị nwoke nwa agụla adịghị igbo ata aja Peter Obi ma ọ eje nọchite. Unu abụgo n'elu osi wee jie. Unu abụgo n'iwe ndị INEC na APC gọọmenti mere anyị. Biko onye batara na-ashị ya this live broadcast anwe okwu ewe nchọ ikwu n'ụtụtụ. Anwe kpọlụ na egwu mma kpọlụ unu. Nnamdi Kanu is another Messiah by Prophet Arwaleza ama nweke. Mana ebe egwu ahụ si wee bịa bụ n'ọba egwu Morgan Entertainment. Morgan Entertainment nwe nya bụ egwu. Agwe na-ekene Emeka nwanne ọgụ eji ọfọ iwere n'ọba egwu. Ọ dị ka anwụ na anwụ eze ọmọgọ ndị egwu. Ana m ekenekwa ezigbo ọkwụ anyị okpojulu ego aka. Ọ ga-amakwa anụ mmadụ ike ga-awalụ gị ọjị. Iwe ọma ga na-akpọ gị iru. Enwego 16 shares. Mana mma like enwe like 50 shares. Anwe drop egwu ọwụ nwa by Prophet Arwaleza ama nweke. Ịma na egwu Nzube, good morning. Please give us the link to download. Nzube iwe abụ egwu aka apụtara mana nna akpọlị ya my fans. Egwu ọwụ. Mana mụ nwa nwere right ịkpọlị ya my fans. Mana m menye unu download by next week.
Awesome Master Nnamdi Kanu is another Messiah. Maka amụma niile o bulu emezugo biko ọ bụ na ị na-abata onye na-esonyela anyị na this live broadcast ọ kabarụ na-ashịa ka ọ na-elute ndị ọzọ aka, ọ na-ashịa ka ọ na-elute ụmụnne anyị aka, ị na-ashịa ọ na-elute onye ọbụla onye bụ na iwe anyị na-eme na-agbasa. Ana m ekenekwa ezi ọyị anyị nkenke enyi na Ghana, nkenke enyi ọ ga-amala ya mma, Arike ga-awalụ ọjị, iwe dị mma ga-akpọ gị iru. Biko onye sonyela anya na-ede iwe ka mmalụ ndị anyị na-aba nọ ka mmadụ mma na-enye ekene n'ụtụtụ nwa, mana na-enye Morgan Entertainment ekene. Paragon Ịchaka Jizọs Arike walụ ọjị, ezigbo mmadụ. Ana m ekene eze ọkwa anyị Chike Joseph Nweze Alhaji Gambo Ambassador, ọ ga-amala mma. Chike Nweze iwe ọma ga-akpọ gị iru, ọchọ nke ọ ga-emeghe ọdachi ekwenye. Ezigbo mmadụ ka ebu Alhaji Gambo n'Ọka. Biko na-enye Morgan Entertainment ekene n'ọnụ ọba egwu ka esi ewefute egwu niile anyị na-akpọrọ onye ọbụla. Chike Junior Avon, thank you so much. Pretty, thank you so much. More Grace, thank you so much. Arike Walo Noji. Alhaji Gambo, Chike Junior, thank you so much, my brother. Nnamdi Kanu is another Messiah. Mune kwele, Tochukwu Arike Walo Oji. Tochukwu Edward. Daalụ nwanne m ezigbo mmadụ. Daalụ nwanne m. Oke gude meri nne. Nnamdi Kanu is another Messiah. Mụ na-ekwere ma ọnụ na-ekwerie. Amụma niile o bulu emezuchego. Ana m ekene unu niile demen. Ana m ekene unu niile. Shaban. I nwekwere like 60 or 100 shares and drop ọlụ na egwu ọbụ by Prophet Arwaleze Amanweke. Mana ana m ayọ fans biko ka anyị kene Morgan Entertainment Chief Emeka Nwaọgụ Ejob iwerie nnọọ egwu. Onye ka nna ala ọda n'ụtụtụ. Ana alụ nya ọda n'ụtụtụ nwa wee sị ka mkpọ ọlụ na egwu a. Nnamdi Kanu is another Messiah by Prophet Arwaleze Amanweke. Biko ka anyị kene Morgan Entertainment. Iwe anyị nwekwara ebe ụsọsọ 16 shares. Share on this live broadcast on all the platform, all the WhatsApp group form. Ebe ọbụla ga-share share bịa ka ọ join ka ọ circulate be. Nnamdi Kanu is another Messiah. Amụma niile o bulu emezuchego. Ịma na onye amụma nara adị ile na amụlị ya. Mana ọ na ije n'obodo oyibo. Eze Choose, thank you so much. Good morning, my brother. Eze Choose, have you shared? Share na all the platform, Igbo platform. Onye amade adile na amụlị ya. Onye amade adile na benni ya. Onye gbata ụwọdụ ejiri ghọta Nnamdi Kanu. Mana a na-ala ovu onye olu azụ. A na-ala ovu onye olu azụ, olu niile ka a na-ala azụ. Hausa pastor Yoruba pastor Hausa. A na-emezi ndị Igbo egwu n'etiti. Mana Nnamdi Kanu vụrụ amụma. Kwuo na after 8 years ago ka o bulu amụma. Ọ na-akọwa na-emechi iwe niile eme na agha ewere onye ebe anọ bụ onye ọchịchị nọba tigheri na onye nke echele n'afọ afụfụlụba na ọ ga-ewere onye nke na ọ ga-ewere Tinubu tinye obodo ya na-eche na mkpali amụ. The voice record dị, and that is more reason why ejijide Nnamdi Kanu ekpechi ikpe asị anaba na ikpe amara ya mana ba jidesie enyi ike. Mana onye ọbụla ma nwoke ma nwaanyị wuo onye Igbo nwụọ nwa abụ Igbo aki adụna
ejiji eji Nnamdi Kanu ọkwa alụ ka ọ bụ iwe alụ wee sobe onye anwụ iwe alụ wee sobe onye anwụ ama abụnata ezigbo iwe na ndụ ya mana ụnụ mana oge m ka agbala anyị igbo bi wetega nkọlụ na akụkọ iwe ndị a mere anyị ọkwebụlụ ndị Hausa okay egwu thank you so much Nnamdi Kanu is another savior thank you tochukwu daalụrụ nne gem ka ndị gbara anyị ka nkọlụ unu gem ndị gbara anyị na ege ma agbara anyị ebe a Hausa bịa jide Nnamdi Kanu maka amụma ọ na-evu na iwe niile ọ na-ekwu and ihe niile Nnamdi Kanu na-ekwu bụ eziokwu and onye ọbụla Nnamdi Kanu kọsụ abụmọnụ na-eso onye anwa anara agbagha ya agbagha onye ọbụla ọkọsụ abụmọnụ na-eso onye anwa cheki na-ele otu wee bidie cheki na-ele otu wee bidie cheki na-ele otu wee bidie wee na-aga amụma mmadụ bụ 8 years ago ọgbakwa ụfọdụ ndị pastọ na-achị anyị achị n'inye na-asịla anyị God said this nke amụma n'inye ndị pastọ gburu anyị ba mgbe a na-azọ ọchịchị Frank Joseph thank you so much good morning my brother Frank Isiagokwe mgbe a na-azọ ọchịchị Peter Obi na ndị a na-azọ ọchịchị amụma n'inye ndị pastọ ahụ bụ kedikwe n'ihe unu abụghị ndị Fulani mere anyị oke egwu daalụrị nne Tochukwu afọ nwa demeri nne sọsọ Nnamdi Kanu bụ ebula amụma na-awa ọkụnụ onye ka ọ bụ onye Igbo ezigbote nwa abụ Igbo cheki amụma niile Nnamdi Kanu vụrụ ọtụnụ na afta na Buhari chicha ibe niile emechiche na onye a na hand over bụ Tinubu. Please, if you have not shared, follow my page, share this live broadcast. Nanga na drop loan egwu na emetute n'obu. Na follow this page. Na follow page ya ka iwe anyị na-eme wee na-aga. Na follow our page. Na share. Na share right to all the platform. Anyị enwewo 71 shares. 71 shares. Automatically. Ọ amala unu mma. Na-etinye contribution ụnụ afọ ka afọ nwa si etinye LS thank you so much, you are doing great nwanne m daalụ Uganda LS Uganda wene so line na share to all the platform kiwe anyị na-eme wee na-aga na-ege m ndị agbala anyị ka ngwa unu ge m ndị agbala anyị Peter Obi bịa afụta na ọ na-azọ ọchịchị. By the time enyego judgment n'isi Nnamdi Kanu. Judgment enyezi n'isi Nnamdi Kanu bụ na Nnamdi Kanu win iwa na court. Ndị Fulani jidesie Nnamdi Kanu ike. Maka na ama na-release Nnamdi Kanu na ọfụta na ọ ga-emebiliwe election na-egekwa ntị gee ntị. Biko iwe ndị asụlụ Igbo bụ maka ụmụnne m ka unu wee na-aghọta m ka m wee na-aghọta unu. Ndị a jidesie Nnamdi Kanu ike maka na ama na ọ ga-emebi iwe election. Ya ka eji wee jidie. UN ekwugosiri afịa waka ji Nnamdi Kanu. Nnamdi Kanu win kwuo na court ka arafia waka ji Nnamdi Kanu. And they doesn't want to take him to prison. Vachọrọ iduje na prison. Wachọ ka anyị na-aba n'ọlụ. Ka anyị na-aba n'ọlụ. Frank Joseph is Lagos wele so ele anyị. Ọdịnala Bishop Ijele. Ọdịnala Bishop nwe Enugu Ezike. Ijele na ọ bụ nnukwu mmọnwụ. Eke tagide ọjị. Ise oye tagide ọjị. Ise afọ tagide ọjị. Ise nkwọ tagide ọjị. Ise back to my talk. Ewe jidezie Nnamdi Kanu debie. Ka Tinubu wee baa maka ọ na Nnamdi Kanu fụta na ọke akọ nke ọha aka ọkọchazie anya ngwa nenenu m anya onye unu kpọrọ president anyị na-afụ afụ gwala unu na ya na-ana nkere obodo amụma Morocco towe na Indonesia otowe na ọgbụdalụ otowe isi agụkwe so ọgwazi unu na ebe ọ na-ana unu amara obodo ọgwala unu na ọ na-ana si na onye chọbazi anyị abịaba obodo ahụ
Nezino de ako na chunu na ako. Oya with the more reason ejide Nnamdi Kanu maka na ọ na-ekwu eziokwu maka na ọ na-agba obodo amunye mu na unu na ya ọtọ. Oya ka ba jidesie Nnamdi Kanu ike jidesie enyi ike nkwa nezi ọzọ unu ga-amụtawa. Tinubu ga-abịazi aba ka ọ rafulu unu Nnamdi Kanu. Tinubu ga-arafuzi Nnamdi Kanu. Ọ sị na ya na-achọ maka onwego di format o ji bịa na ndị niile na-eme agitation na Nigeria. Ka enebe anya maliwe na-ewo ndị na-eme agitation na Nigeria. Ndị Igbo maki ya na okwu na-ekwu. Tinubu ga-arafulu unu Nnamdi Kanu ka o wee kurie Peter Obi. Tinubu ga-arafulu anyị Maazị Nnamdi Kanu ka o wee kurie Peter Obi. Onya strategy ndị a ji now. Maka Tinubu abatago kwuo na anyị enene ndị niile na-eme agitation ka amaliwe na-akpawa. Anyị enene ndị niile na-eme agitation ka amaliwe na-ewutewa ka a solve all their problem. Onya ka ejijide Nnamdi Kanu. Peter Obi na-ekwuzi okwu ije kọtụ, a na-eje kọtụ. Akụbagala anyị Nnamdi Kanu ewofutela anya piam. Tinubu release Nnamdi Kanu. Noise ad everywhere, joy ad everywhere. Onwezo ya akọ Peter Obi. I focus ya maka Nnamdi Kanu o beba ga-eme anyị now. I focus ya maka Nnamdi Kanu release la anyị. Joy dozi anyị na-aṅụrị na release la anyị Maazị Nnamdi Kanu. Onwezo ya na-akọtaza akụkọ Peter Obi. Then ndị Igbo asịrịla Nnamdi Kanu fụta ka anyị jidezie nke ahụ. Then na-arafugodu Nnamdi Kanu ojegodo ojezu ike. Nwa nke mmadụ ejezu n'ike. Ozu ike like 2-3 years. A ga na-ejekwe court. Mgbe ahụ Nnamdi Kanu abịaza back. Mgbe o ji bazia back na-enyaza anya okwu ndụmọdụ. Ewia na ndị mmadụ. Emeka, good morning. Let Igbo youth join Nigeria politics. We can't run away. Emeka nwere onye ya agbala ọsọ. Thank you so much. Mgbe ike Emeka, o nwere onye ya agbala ọsọ Emeka. Before creation of Nigeria enweghị Igbo. Before creation of Nigeria enwego Biafra Emeka, o nwere onye ya agbala ọsọ. Thanks for your advice. Before creation of Nigeria enwego Biafra enweghị Igbo. I know in existence. Negodumanya, onye na-asụ Hausa, onye na-asụ Yoruba, onye na-asụ onye Igbo. Onye Igbo ewela anyị na-atọ nwoke ọnụ si na one Nigeria. Ọdọkwa mma. Ndị nke na-ekpele nkeba, ndị nke na-ekpele nkeba, ndị nke na-ekpele weteli unu sunu na one Nigeria. It cannot work. Ndị ebere ugwu ụmụ Ishmael. Una mo na ndị Fulani nwa ụmụ Ishmael. Ọmaga ashikobi kenie. Ụmụ Ishmael. It cannot work. Na ma iwe na-eme. Ngwanezi na onye chilu na achichi ya na Niger Republic ka ya je ezumike. Kedu iwe na-achọ ọchịchị ya nazi chila obodo omununu na ya ji ana Niger ije zuike. Ana akị ọwụla aka ọ na-atọ. Oje na-ebulutu ụlọ roll away, go moto, go ma security, go ngwa ọgụ, go iwe eji anụ ọgụ, go ma nke eji azụ ewi, go iwe niile. Ọ na-agwa unu na ewi onwe na ya eje zuike na-ewu. O zuchezi ike na-ewu onye ma na ọ ga-achị onye bịa na-ebu ka ya na ndị Niger nene. Ọ gwakwa unu opun. Biko onye malụ na ego na-ele fuel na-eri anya ya dị ka anyị malụ 2 hours in government. Just 2 hours. 2 hours. 2 hours. Ọgwa unu ya ozugbo eme ya ozugbo. Mana ndị Igbo be enyi ka ọdụna ele ọbụna ọdụna we must survive. Etu ọbụna ọdịna we must survive. I got survive lelia. I got survive. Ọbụna leta ebe emeli Igbo ka anụtala agha. Umego na-enyela anyị ọrọ 20 pounds. 20 pounds ka enyela onye ọbụla inwegoro billion trillion na bank iwe ndị a ga-enye bụ 20 pounds. Maka gịnị? Maka mmegide. Ọpọ n'iwe niile ịmana this gọọmenti mụnụ nọ ji ndị ugbo ụgwọ. Fa kwesịrị ịkwụ anyị ụgwọ maka genocide. Ndị a mere alụ.
ndị abelala ba kwesịrị anyị kwụọ anyị ụgwọ maka genocide. And nwanche so n'ibe Maazị Nnamdi Kanu na fight. Nwanche so na ọgụ Maazị Nnamdi Kanu na anụ. A na-achụ ya ka egbuo, a na-achụ ya ka egbuo, onye nke a na-achụ ya, onye nke a na-achụ ya, ọ dịkasị gbuo owu onye kunu na-achụ iwe niile. Owu onye ka a na-achụ iwe niile ka egbuo. Biko ọ bụ ike follow this live broadcast, na-follow this page na-achị anya. Meanwhile, ụmụ Igbo agwago m na elosi adụ. Onya plan ba. Maka Tinubu ekwugo na ya ga-enebe anya mala ndị na-eme agitation ka amaele si eme ka o bubadu kam. O bu ndị agitation ịdị kam bụ na a ga-arapụla anyị Maazị Nnamdi Kanu. Arapụzala anyị Maazị Nnamdi Kanu ka anyị wee wefuzie ogbe ebe Peter Obi nọ. Onya bụ iwe ọzọ ba jiziba. Onya strategy ba jikita. Mana ana m agwakwa unu eziokwu ụdị ọbụla ba ji fụta anya amagokwere iwe. Hai. Una akwa ihe mee ka a na-agba voters card. Una akwa force ndị Igbo ji wefta ka a na-atụ vote. Election time nukwa ọpọ na ọgụ niile ma agha niile evula anyị, yet anyị fụtalụ in marks, in number. Igbo chọọ power na power si n'ọnụ egbe. After asị na anyị bụ ndị anara achọ nsogbu nke na-eso ego ka anyị na-achọ. Ndị amagolu n'ọzọ so ego na ndị Igbo bụ ndị na-achụ ego. Inyegodo onye Igbo 50,000. Interval of 1 year, 50,000 inyere onye Igbo amụtagoro 500,000. Maka ndị Igbo nwere brain eji achụ ego. Ba maza na-enyekwere n'anya ego ma eme nke. Ụfọdụ ndị Igbo uche wee focus ọ na-akụwa. Nwafọ onye Igbo. Think home. Nwafọ onye Igbo. Think home. Inwe 1 million n'ezi ka enye bụ ọlụ ha plot of land bịa gbalụ. Die gbala ha plot of land na bunu. Nwafọ onye Igbo think home. Maka Chukwu ọsọ daa nke ikpeazụ na Lagos. Na Lagos. Ngwadezi na EFCC ka na-aza EFCC na Lagos. Enwezikwa EFCC o. Ndị DSS akụsago ozugbo. A na-agwa na ọfịs ahụ anọba na Lagos. Maka gịnị span? Mgbe eji emezi 100 days in office. Eme 100 days in office, kedu ihe ga-emezini? Nwafọ onye Igbo. Ọgụdụ ha plot of land dị gbatalụ ọrụ nọ na be nna gị. Nwafọ onye Igbo nataba. Asakwa gị nataba o. Kama owu ọkpagha adụ n'ezi, owu ọkpagha adụ n'ụlọ. Onwe ka ụkwụ si gbawe, ịdanata n'ụlọ. Britain must apologize. Even the Britain mere anyị. Thank you so much. The Britain must apologize in what they did to us. Tochukwu oke egwu de meri nne. Oke egwu iso n'ihe a na-ekwu afọ nwa daalụ. Britain must apologize to Biafran. Mana ka o si na-edo ụmụnne m lete n'isiokwu anyị. Maazị Nnamdi Kanu is another Messiah. Biko ana m ebuli igbe ekene na-ebunye Emeka nwanne ọgụ eji ewe CEO Morgan Entertainment ọ dị ka anwụ na anwụ na mbụ ị na-agba ka ewe na-agbasa ozi ọma n'ikuku. Maka o si na-edo ana m ya na-alụghị ọda ka mkpa egwu dị n'ọba egwu yi. Maazị Nnamdi Kanu is another Messiah by Arụbalaeze Amanweke. Igbo ngwa nụrụ na ya. Gegodo egwu a 10 minutes. Gegwu a 10 minutes. Igwa m iwe ịnụta. Don't go away. Ibulu ezigbote onye Igbo. Ị ga-egwu a 10 minutes. Igwa m iwe ịghọta anya. Don't go away. Biko. Gegwu a 10 minutes before ịpụba. Akwa ga-agụghị. It's Akpamma on the beat.
alili iwe mele anyị anya mmiri na-achọ ịgbada m n'ụtụtụ iwulele ochiwe egwu iwulele ochiwe bido egwu iwe Prophet na Emeka Morgan Entertainment dị egwu Morgan Entertainment dị egwu ka m bidokwa egwu ọzọ ka m were alịa uru keep on sharing. It's Akpamma on the beat. Not bounce. Iwe wonu na onwe iwe ekwu n'egwu a ọ sị Jesus Christ ndị Igbo o wee jụọ unu ga-agba nkịtị ka ndị na-achị evi gbuo nwanne unu na nkịtị ọ sị nwa Maazị Nnamdi Kanu anya mmiri na-agba m n'ụtụtụ Jesus Christ ndị Igbo o wee na-ajụ unu ga-agba nkịtị ka ndị nwa na-achị evi gbuo nwanne unu na nkịtị ọ sị ndị na-achị evi Tochukwu Edward kwuli esi nọ ndị Fulani ngwaneziri ibe arụwa eze bụ kedu ndị na-achị evi gentị ka iniwe okwu na dị egwu unu ga-agbasị nkịtị ka ndị nwa na-achị evi gbuo nwanne unu na nkịtị ha na-ege ntị na-ajụjụ unu ga na-agbasị nkịtị Nani nwa m ọbala Chukwu Jesus Christ ndị Igbo nwa m Maazị Nnamdi Kanu ana m agwa ndị Igbo unu ga na-agbazi nkịtị ka ndị nwa na-achị obi ruo nwanne unu na nkịtị maka na ọ na-ekwu n'eziokwu ka nzọpụta wee dị n'Igbo Igbo wee nwee mmeri okwu eziokwu ọ na-anwụchi n'ezi onye ọba aka na onye nwa ibe ga-azọ ibi ya onye ka ndị ikwube na amụma niile nwa Maazị Nnamdi Kanu ugwu na o mezuzuo ndị Igbo na ahịa ebidogo ngwa na-ege ntị unu mana ndị a na-agụ egwu bụ ndị amụma ịmakwa aba onye gụrụ egwu a Prophet Arụwaleze Amanweke ọ sị unu ga-agbazi nkịtị ka ndị nwa na-achị evi gbuo nwanne unu na nkịtị Jesus Christ ndị Igbo onye na-ebulu anya mma ka egbuo ya maka na ọ na-ekwu eziokwu o wee sị unu na amụma niile Maazị Nnamdi Kanu bulu na o mezuchego o wee gụọ sị na ndị Igbo na agha ebidogo mana anyị aghọtara agha a na-anụ eje n'ugwu Asake ndị a na-emebi ibe ndị Igbo esu ọkụ na ana Yoruba na Lagos ke ndị a na-emebi iwe ndị Igbo ghọtakarịnị na-aghọtanị ndị a na-agụ egwu na-agụ wọdụ anya nara aghọta iwe na-agụ ọ sị unu ga-agba nkịtị ka ndị nwa na-achị evi gbuo nwanne unu na nkịtị
maka na ọ na-ekwu eziokwu na amụma niile Maazị Nnamdi Kanu bulu na omezuchigo. Oweshi unu ndị Igbo na agha ebidogo ka replay dị egwu back. Oweshi unu ndị Igbo na agha ebidogo. Mgbe unu amara na agha ebidogo. Ndị Igbo unu amara na agha ebidogo. Ka ele ọzọ check out device anya back. Igbo wee nwe mmeli. Okwu eziokwu ọ na-anwụchi n'ezi. Onye nwe ibe ga-azọ ibi ya. Onye ka ndị ikwube na abụma niile nwa Maazị Nnamdi Kanu ugwu na o mezuzuo. Ndị Igbo na agha ebidogo. Ndị Igbo na agha ebidogo. Ọkwadile onye nzọpụta nwa Maazị Nnamdi Kanu Chukwu zitere ndị Igbo. Nnamdi Kanu is another Messiah. Nnamdi Kanu is another Messiah. Ai, Chineke. Mụ Igbo alili egbuo m. Hai. Kedu na ele ọzọ n'ụchọ ka agha bido? Ka ele ọzọ agha si ebido? 2 weeks or 3 weeks ago, ebe ndị Igbo na-enene bọọlụ, eji enevu. Ebe ndị Igbo na-enene bọọlụ, eji enevu gbagbuo ndị Igbo, gbucheche ebe. 2 weeks ago. Nwa ọgụ eji ọbọdụ ka ya nwụrụ anwụ iwerie nne ọba egwu. Ọga m bụla anya. Moisa, ọga m iwe dị mma. Iwe dị mma ọga m. Ka m double enwetara m ka m double live broadcast na nọ live broadcast. Daalụnụ. Kedu ile ọzọ unu chọrọ ka agha bido ndị Igbo? Kedu ile ọzọ agha si ebido? Agha ebidogokwe. Property a na-esu ọkụ na Lagos, kedu na ndị nwe ọrụ ndị Igbo nwe? Property niile a na-agba ọkụ nke ndị Igbo. Eje n'ugwu ọsa ebe ejidiwe ndị Igbo suo onye ọkụ. Ndị ala majili na-ayọ nri n'ezi. Ndị ala majili enwere ụlọ. Ejide property worth of millions of naira ndị Igbo a na-esu ọkụ. Obe nke Kanu ebenetego. Maka meketele na Kanu ndị Igbo reinforce onye ọbụla go egbe. Onye ọbụla go mma. Chezielu echelu. Bana etiti ishi ndị Igbo enyenye evi ozugbo. Ana m aya ụmụnne m ndị Lagos nwenu obu. Akwụkwọ m kwutedo okwu nsi na ime mele agwa bụ mgbasa. Na ọnwụ na agwa yile na Igbo nwere onye eti echi n'ọbịa. Nwenu obu. Unu echelu. Ịmakwa aga ego na-agbagoro ọkụ na Lagos. Nnamdi Kanu kwuru ibe niile. Na-akpọlụ na abụ na time na-abịa na-agba ebe ọkụ. Ibe niile ahụ mechiche n'ọbụ. Chinọbụ mechiche n'ọbụ. Ama niile obulu. Ama niile amụ Nnamdi Kanu bụ chiche n'ọbụ mechiche ka mkpọbụla egwu a ka anyị wee chịkọta. Onye nzọpụta Maazị Nnamdi Kanu Chukwu zitere ndị Igbo. Nnamdi Kanu is another Messiah. Nnamdi Kanu is another Messiah. Abalị m unu n'afọ gara aga n'obe Naijiria agbawuka. Unu abụgo. Prophet Arwaneze si ya na-agwa unu na obe Naijiria agbago ụka. Unu amụ ihe bụ na obe Naijiria agbago ụka. Ọ sị na agwala unu na obe Naijiria agbago ụka unu na-echi ngọ. Emi ewe obi ịgba ụka. Ya na onwezi ihe na-awa ọkụ n'obodo. Ọnya biwe ọ na-agwa unu.
bikonu onye Igbo biko kene ana m ayị unu biko onye Igbo nwafọ Igbo owu ọba n'ezi owu ọba n'ụlọ ka anyị dọbilite n'egwu a ọ sị na ya gwala unu n'owe Naijiria agbago ka unu na-esi ngọ anyị na-ekene Morgan Entertainment na ọ na-abịala egwu ka na ọba egwu ka anyị si wele enye unu egwu ụtụtụ biko ike ashara follow this page na-follow Akpammastudios 24 hours. If you have not followed this page ị na-miss a lot of things. Na-follow nu page ya ka anyị wee na-enye unu iwe niile unu kwesịrị na-ama maka Igbo na ala Igbo biko kenenu biko ka nna ayị unu Nnamdi Kanu is another Messiah. Biko egwu abụ Morgan Entertainment ka anyị yọla ayịyọ ka m wee kpọọlụ unu ya bụ egwu anara m akpụ ya n'ike aka m anara m akpụ ya na nwere ike ana m ekene eze ọkwụ anyị Simon Yanna ana m ekene eze ọkwụ ọka anyị Simon Yanna ọkanụ mee n'ezi Owele onye nke nọ na Katangura wee na-achụ ego o zitere anyị ozi na iwe a na-eme ndị Igbo na-ewute ọkanụ mee oji akpa rice eme ọgọ anyị si ya ejizi na akpa rice eme ọgọ Simon gị dufu ezie ndị mmadụ obodo oyibo ọkanụ mee na iwe nnekwu ọkanụ mee na iwe anyị na-ekwu anyị si gị ebuzine ndị mmadụ akpa rice ọkanụ mee 10:30 a.m. izufuwe ndị mmadụ obodo oyibo na ọ ga-amanarị fans na onye na-azọ ọkanụ mee onye na-azọ ọkanụ mee n'ezi Owele ọkanụ mee kene n'ụdị Igbo bụ Igbo na ụwa niile na-enene kene ndị mmadụ na ma na-enene onye na-azọ ọkanụ mee ọ nọ na Katangura ọ na-ele moto pas kekime ọkanụ mee Simon Yanna ọ ga-amala gị mma anyị na-agwa gị ebizine ndị mmadụ akpa rice zuzubezie ndị mmadụ obodo oyibo na akpa rice wee richa olozo daalụrụ nne ike anụrụ egwu a ọ ga-abaghị arụ unu ga-arụ ya very soon onye ọbụla na-eti maka egwu nna akpọta ata Nnamdi Kanu is another Messiah. Biko kenen onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi eweli ekpere ahịhịa ana ayị unu biko onye ọbụla ya maala unu mma ibulu onye Igbo Igbo malụ na agha ebidogo Igbo na agha ebidogo ọ bụrụ mgbe adụ azụ kpitikpiti malụ na iwe a na-alụ nwoke tụrụ anyị achị Buhari si na ya afọ ọgụ na ya na-agụ Niger Republic mgbe mmadụ si nọ na-agụ Niger Republic Nnamdi Kanu ọ na-achịzịla achị ọ sịla asịkwanụ emilo ka abịa nke ebido nke 2 hours in office fuel price change ọ ga-amalụ unu mma ụmụ Igbo agwa m unu na plan ọzọ baji na agha rafụla anyị Nnamdi Kanu ka ewelikurie Peter Obi ọ dị next strategy onye anyị maka na Tinubu agbago the game ndị niile na-eme agitation na agha amụ iwe na-akpaba ka esetụlụ ọba ndị na-eme agitation ka esetụlụ ọba ka obodo mma ndị na-eme agitation ka amaliwe emeba ka obodo mma dị ka amaliwe emeba na agha esetụlụ iwe niile ọ na-agwakwa unu bụ na abịaza arafụzi Maazị Nnamdi Kanu anyị wezela obo aṅụrị na-arafụ Maazị Nnamdi Kanu so ka anyị focus attention on Maazị Nnamdi Kanu ka uche anyị fụzie ebe Peter Obi nọ ọ ga-emụwa amaghị na-eme ndị amaghị a na-eme ngwa gee na egwu a ka nyunu 10 minutes more ị ga-egwu a nyunu 10 minutes ka anyị wee chịkọta Nachukwu na-ajụjụ unu ga na-agbazi nkịtị nyeni nwa m ọkpala Chukwu Jizọs Kraịst ndị Igbo nwa m nna m nwa m Maazị Nnamdi Kanu ana m agwa gị unu ga na-agbazi nkịtị ka ndị nwa na-achị obi ruo nwanne unu
Uchi na-ezi onye ọba aka na onye nwe ebe ga-azọ ibi ya onye ka ndị ikwube na abụma niile na Maazị Nnamdi Kanu ugwu na o mezuzuo ndị Igbo na ahịa ebidogo ọkwadile onye nzọpụta nwa Maazị Nnamdi Kanu Chukwu zitere ndị Igbo Nnamdi Kanu is another Messiah. Nnamdi Kanu is another Messiah. Abalimu n'afọ gara aga n'oge Naijiria agbawuka unu na-esi ngọ unu abụgo nyebe amụma nwa Maazị Nnamdi Kanu emezuzuo n'isi Naijiria oge akpọluzu kọntrị unu na-anụgide egwu na-ekwu unu na-atụkwa ọnwụ na ajụjụ ụda mara na ndị ma họdesiwa ya n'ezienyi ndị repentant Boko Haram ka ekwetalisi na ọ bụ ndị anyị mana ọkpagbu ndị Igbo na-efu n'ọkụ iwe wenunu ka ndọbụla egwu wee o nwere iwe o kwuru ọ sị na unu amara na ndị akwadosigo agha unu na ndị repentant Boko Haram ndị si na be echeghelichego ka ewelitie n'amị kpote n'ala Igbo ma na-agbagbu ndị Igbo na-esu unu ọkụ ọnụ na amara na ndị akwadosigo agha kedu ile ọzọ agha si adụ na abatala gị bụ onye Igbo abịa na vileji ya abịa na bụ unu abịa na ụmụnna unu suo bụ unu ọkụ suo unu ọkụ kedu ile ọzọ agha si ebido onye abịa esi unu ya ọkụ onwe ile ọzọ esi anụ agha mana asụnụ nọ ndị repented Boko Haram ka ewelu tie n'amị repented Boko Haram eweliwa tie n'amị ka iwe ọ na-akọwa ndị na-egbu mmadụ ibe pụtara bụ na ahịa ebido ogwenyi jida egwugwu abịa haba egwugwu ana haba nne mụrụ m nwunye nna m bi ya awụwa nwa m onye mụ na nna ofu onye na-etiri egwu were ọzọ were ije bi ya na ahịa ebido ogwenyi
fans ọ ga-amala unu mma Arike ga-awala unu ọjị ọ sị na Igbo na agha dịka obidogo ka anyị mụla anya Arike ga-awala unu ọjị Chukwu okike ebulu ụwa ga-enye unu ngọzi mmaji kwuru mmaji ngunu ji eke ara akọnarị unu ụmụ Igbo ebe ọbụla ntịele aka ga-abụ ngọzi ụmụ Igbo ebe ọbụla ntịele aka ọ ga-abụ ọganiru na mbunye unu enu kedu ihe Fulani na-evula egbe eji egbe achị ewi unu ịghọtara kedu ihe na-eme tata ọ sị na Fulani yazịla ụta bụwe setima egwu ụmụ Igbo ọ ga-amala unu mma onye nke na-eme onye mee kenenere nye weniwo na mmadụ erike anyị na-achịkọtazi ana m ekene ndị tile alụ ndị tile okwu ọnụ si na ọ ga-amala unu mma ọ bụ na ike eforola Akpammastudios peji a na-efelo peji a anyị na-agba eziokwu ọtọ anyị na-akọ ihe gbasara anyị na ọ bụrụ ihe gbasara onye ọzọ anyị na-akọ ihe gbasara anyị na ọ bụrụ ihe gbasara onye ọzọ thanks so much Arụeleze si ejide nwanne gị bụ ya ka a na-abụ ibi n'ọbịa obu ọ ga-adịghị mma mpekere nsị bụ nsị kedu na ozi ọzọ agachi abịa ndị Eastern Governors iwele megbukwe unu iwe okwu
biko no igbo bụ igbo ebe a ka anyị na-achịkọ nnọkọ mụ na unu na Akpamma studio n'ụbọchị taa. Tie Maazị Nnamdi Kanu n'ekpele. Ịbụla onye igbo chọwa ese nwanne, jụba ese nwanne. Ịbụla onye igbo inwe property n'ezi, nwe ụlọ n'ezi, ọ bụla obele nwee n'ụlọ, akụlụ ụlọ amalụ ịkpalịa. Bulu na-ekene ka anyị nye Morgan Entertainment na onye mere unu ji nụ egwu nwa n'ụtụtụ. Chief Emeka ọgụ eji ọbọ iwere nna ọbụ egwu nke ndị ọka. Ọ na-afele n'ọba egwu ka chi wetelu na-afele egwu Prophet Arweleze Amanweke na nteje abụọ nke ọ sị na Maazị Nnamdi Kanu si anọda mezaya. Anyị na-ekene ezigbo ọkwụ aka anyị ejike nwe meze agha na mba ukwu abụọ ide okpojulu ego aka Papa Chukwu emele, Papa mma bute udo, mma bute akụ. A na-ekenekwa ezigbo ọkwụ aka anyị Alhaji Gambo Chike Joseph Nwezi Chinyelugo n'ụmụ Erioka Chike ọ ga-amalụghị mma ghara ike ga-awalụ ya ọjị. Asị m nke ị ga-eli akọ na ya iwe ọma ga na-emeli ọfọ ogologo ndụ narị isi ka m na-agọlụ ya. Anyị na-ekenekwa ezi ọkwụ aka anyị Simon ya nna na-ekenekwa ezigbo ọkwụ m Chief Chibudezie Nwangwu ọkọtiwela akụ na n'ọba ego dị na buutu adreesị ndị ọba PPP nsị na ọ ga-amalaghị mma iwe ọma ga-emelu. Victor Nwabeze Arizei, thank you for joining. Tochukwu Edward afọ nwoke egwu na-agụ ukwu nri ekene ngiri nne na alụ ịgbanyeche n'ụtụtụ na atụmatụ iwefugete n'ụtụtụ. Unu mana mmadụ erike biko ọ bụ na ị ka ashịala this live broadcast ị na-ashịa ya. Ndị deli ihe n'ụtụtụ, ndị tili arụ erike, ndị kpala arụ erike. Mgbe ike Emeka, thank you so much. Thank you so much for joining. Mmadụ erike alụ etofutakwulu ma mma. Try and follow this page Akpammastudios ka iwe na-enweta information and update elevechi aga na n'Igbo ma iwe gbasara egwu ma ọdịnala na omenala ndị Igbo niile ka anyị na-atụfụta ya. Ana m ekenekwe native doctor abụ ime na anya ikpu alọ na agụlụ Alhaji Kajas ezigbote onye agụlụ. Alhaji nwere ego ọ ga-amalụghị mma. Ọ mụrụ ya na ụnyaahụ nwa wee na-achịkwa ụbọchị ọ ga-amalụ unu mma. Ọ bụ na ike ashịala this live broadcast do share na all the platform ndị Igbo niile ike akwarụ na-esonyela Akpamma Studios ka iwe anyị na-eme wee na-aga. Igbo gbawanụ mkpu nwanne, Igbo kọwa na ọbala nwanne. Ndị ekego oke Hausa na Fulani na Yoruba ekego oke ralụ akpafuzi nwanne anyị n'ụsọ. Unu abụgo na-ele gọvanọ Chukwuma Charles Chali nwa mgbe abụọ ji wee jee n'Egwu Square na Abuja. Nke bụ na ọ batakwuo nwekwe recognize ya nwekwe eme onye ọ bụ asị aje ya n'ụsọ na ebe abụrụ maka ndụ ya ọgodu na ọ ga-eje n'ụsọ. They could have sent someone to direct him what to do. Akpazi anya ka na-akpa mana aha kọdụ na onwekwu ndị be anyị na-ekwu imi a na-esu nwa ebune ọ na-elu nwa atụlụ o ji nwanne ya aṅụ mmịa bụ onwe ka o ji aṅụ. Iwere nwanne gị gbaa bọọlụ echi arọ nkarị ije nya bọọlụ ga-atụ n'aja bịakwute gị. Igbo malụ nwanne iwere onye Igbo nwanne gị iwe ọbụla nwanne gị na-azọ kaba arụ zọchiwie ike. Iwe ọbụla nwanne gị na-eme kaba arụ nyewie nkwado ka o wee na-aga. Unu esuzina nwanne unu imi, unu akọchazina nwanne unu. Ụfọdụ na-eji nwanne ba wele aṅụ mmịa, ụfọdụ na-eji nwanne ba wele agba asịrị. Mmadụ bịa ọpalụ mmadụ ibie jedawalụ mmadụ ibie na-akọcha onye ahụ maka iwe ọ ga-elite n'aka onye anwa. Mana makwa na onye ọbụla ilechiri nwanne gị ama nwezi trust to you. Onye ọbụla ịkọla akụkọ ma ọyị gị
ma ọ bụ gịnị adọ ma ị na-akọcha mmadụ n'iru onye ahụ ma nwezi trust to you maka na ọ ma na echi na ihe akọkwu maka ya ọnwụ ndị ji ashịlị mere aka ọlụ mana onye ọbụla maara iwe ịbịa agbaala ashịlị maka mmadụ mana echi na ihe agbakwu ashịlị maka ya na onwe ịghọta ntị ọ dịrị okwu nkwuru onye ọbụla ịkọlụ maka mmadụ mana echi na ihe akọkwa maka nya anwa onye ọbụla ịkọlụ maka mmadụ mana echi na ihe akọkwa maka nya anwa so ịgbakọta anya bụ okwu iwu na iwere mmadụ na-agba asịrị onye anyị na-agba asịrị gbakọtara echi nye ọghọtakwu na o nwee ike iwekwele gbaba asịrị and onye ahụ atara ya kwa zebekweghị ezebe onye ahụ atara ya kwa asọwa ga asọwa maka na ọ mara onwere iwe ọzọ na-alụ na ije wele mmadụ pasala mmadụ ọ mara onwere iwe ọzọ na-alụ na iwele mmadụ ije tụkwala onye ahụ echi na iwekwa onye na onwe tụwalụ unu ejizina nwanne unu aṅụ mmiri unu esuzina nwanne unu imi imagine ya esonwe ike ọ sị na the hero of this election emewo Peter Obi ya esonwe ike anyị ma na the hero of the election emewo Peter Obi ya esonwe ike ka ekwenye ihe mezini ya esonwe ike kedu ka o si dị ngwa n'ezina anya na eniwe Bola Ahmed gwara ọ gwara na okwu adịrị ọlụ gị na ya na-abụ dịde chọwa Governor of Lagos State na ogene aga akalịkọ na ya nwa bụ president imagine ọ dị ụzọ kala afọ ọ dị ụzọ kala afọ kedu ọkwa ị na-ebe anya gị na-egbu obe gị na right gị na gị nwa kwesịrị opposition gị na gị nwa kwesịrị ije senate president for where onye ga-enye gị ndị agba ihe a na-eme edulu gị enye bụ oghe ọnụ ikuri ụmụnne gị ikurichi ụmụnne gị how do you think they will trust you? How do you think they will give you that position? Ka ekosido ka enye gị position ahụ ị na-achọ ebe ikuri ụmụ nwanne ya ị mara na ọnwụ gbula ala ji nweta ala ma jiri ọdọ vam ndị ama ihe a na-eme amaghị mba n'azụ ọ ka nji ayọ nwa afọ Igbo ọ ka nji ayọ onye Igbo ọbụla ị na-eje ụka kpesiwe ekpele ike tie Maazị Nnamdi Kanu na ekpele ị na-aga ọgbọ na omenala na-esi ọgbọ n'ala tie Maazị Nnamdi Kanu na ekpele na-etinye ụmụ afọ Igbo na ekpele Igbo onye jebele nye ala unu ọ bụrụ nwanne unu n'anya I love you all ọ ga-amala unu mma na Eke ise ọ ga-amala unu mma na Oye ise ọ ga-amala unu mma na Abọ ise ọ ga-amala unu mma na Nkwọ ise abụ na anọ dị n'izu na anọ ọ ga na-agọzi unu nọ n'ezi unu ebula akụlute ụlọ agha ezi agha amaala unu nọ n'ụlọ agha unu amaala unu ele ọbụla ọdụ anyị anọgide ele ọbụla obodo adụna ọ ga-aba anyị loteni n'unu ga-enye Emeka Nwaọgụ eji ọwọ CEO Morgan Entertainment ekene unu ga-enye ezigbote ekene n'ọba egwu kachi weta egwu anyị nyere unu n'ụtụtụ Maazị Nnamdi Kanu is another Messiah by Prophet Arweleze Amanweke. Do share this live broadcast ka ozi anyị na-ezu ụmụnne anyị wee na-agbasa. Do follow this page ka ozi anyị na-ezu ụmụnne anyị wee na-agbasa. Ọ ga-amala unu mma na-etikweni Peter Obi na ekpele maka onye ji elulu ịbụọ ọ ga-egbulu onye nwunye mụrụ ejima ọ ga-ekulu Peter Obi wụrụ president ọdụ anyị mma Nnamdi Kanu fụtakwa anyị nwere onwe anyị ọdụ anyị mma maka a na-aga ejide anụ egbe n'aka wee jụọ nwaanyị dị ime ọgheli daalụ na ya mụọlụ mma isi akpa mma on the beat ọ ga-amalụ mma ka ọ dụnụ